Change that person to who he was. And we have to marriage no unity in marriage. A lot of marriage is a fact. Romance. Marriage is the of because of what? Now you do more. Even When you begin to compare your marriage with another person's marriage, that marriage cannot work because formula is different. That is marriage. So you have to look for that particular formula that will always work for your own marriage. If, for instance, you have female friends, sorry, male friends, you have female friends, right? Male friends who look at that as like, well, you have need evidence, look at that is now. Yeah, in that your own life, how what information did he be? Did he know whatever you are telling about marriage? When God when they come in and out, just 2 years, the go there, the can see what can see change the na ndị si obodo ụmụ nwaanyị ebe obodo akọrọ ebe ka dike esi emeri ebe ka dike esi emeri ebe ka dike esi eme Praise the Lord. It cannot work. Even who can reach based on the fact and the ingredients we have on our hands. And that will make marriage to work. So we all are unique. As normal, okay, this group remind me of what this is. It doesn't work. And you and everyone will work for our marriage. If you want this marriage to endure, to remain forever and ever, you have all the time. It's as you make your bed, so you put a light on it. If you want this marriage to be sweet, okay, be sweet forever. If you want it to be painful, okay, be painful forever. But don't have all the time. There is this question I used to ask. Sir, would you like to marry the person you love or not the person you want to marry to? We'll answer the question. Would you like to marry the person you love or love the person you can marry? None of the same thing. Is it the same? Yeah, yeah, yeah. Would you like to marry the person you love? This is the first question. Or to love the person you can marry to? Nke ka mma. To marry the person you love, to love the person you are married to, to love the person you are married to. Nwoke eziokwu. To love the person you are married to. Ndekwa ya nke kwesịrị. Mana kekwa ihe kpatara bụ ebe onye na-asị na ya kpatara ya n'anya ha dị ncha. Masịrị ya, ife nwoke ma ọ bụ ife nwaanyị sị, ahụrụ m ya n'anya, nụ ya ka m gara. That is ihe ọ pụtara bụ marry love the to marry the person you love. Ọ bụ ya ka ọ bụ. Nke ndị ga-abịa ma na ịfụrụ ya chọọ. But loving the person you are married, I think, is the best answer. And why it is so is because love, when you say you love somebody, the first question is, each one ịlụ onye hụrụ n'anya, e nwere ihe adị n'ebe onye ahụ nọ iji wee hụ ya n'anya. E nwere ihe ịhụrụ n'onye ahụ iji wee hụ ya n'anya, ịhụkwa gị n'ebe ọ nọ. Okwu na-asị. Ihe ahụ niile pụtara akọwa na mbido, ma ọ bụrụ ka ihe ndị ahụ niile anọ, do you think you still love the person? But loving the person you are married to means that you people have come together. We develop well off. Jiri anya unu abụọ people love that relationship. How you want it to work? And the person that is weakness, that's my strength. The weakness, that's my strength. Unu abụọ ndị ọzọ ya together. Mana ka ọ ga-esi wee work ọrụ na unu develop. Ime ike mmadụ onye ọzọ, onye ma na onye mmadụ ndị ma na onye ajọ mmadụ. Isi onye ka ị ga. Mana ị na-achọ onye amaka ihe ndị mmadụ na-ekwu about this person. Mana gị nwere onwe gị chọrọ ibi ụta relationship. Unu ahụ mekọtasị ọnụ, bido plan, n'eziokwu na ebiri ha maka, n'eziokwu na mbi otu a. But how are we going to better our relationship, our marriage? Unu ejidesi oke na m na-eme oke na ihe m na-eme na n'ihi na nke adịrọ. Unu eji nwa abịa ọdịbata, ịghọta onye nke ọzọ, onye nke ọzọ aghọta gị. Having known your strengths and your weaknesses, unu abụ ejiji nwayọọ pattern of a marriage. Ndị mmadụ na-abụ unu na-abụ ha na-awọ ọnụ ọkụ onye ahụ anyị gara bụ ihe ahụ changes. Ndị na marriage na-esi karịa na nke ndị ahụ hụrụ onwe ha n'anya. And the love a na-abịa ụdị ya. Love doesn't just, fall down on people that way. Unu ga-eji aka unu dị onye. Number one, like I said, things that can help you. One of them is pray. You need to be more emphasized. Pray together. Second thing that can build you again is doing things in common. When you begin to do it, you check this thing out. Mgbe ndị mmadụ kwuru gị ọkụ lọta na-ebi because ha na-like imekọ ihe niile ọnụ. Ha na-like irikọ ma nri ọnụ. Ha na-like imekọ ihe ọnụ. Mana mgbe ahụ ị gasị, mebe nke gị mkpata ka mee nke m, ribe nri mkpata ka nri emi nke m, ebe na ekpere mkpata ka mee ekpere mkpata. Mana ọ bụrụ n'obi na ọ nwere onye ga-emekọ ihe ọnụ, ọ na-akpọ ka ọ kata na bụ mee ya. Unu abụọ is maybe onye develop. Ọ bụ ihe a na-eme na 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 traditional marriage. A na-eme a na-aba mechara na edebe ya nọ. Unu aghọtala ihe dị in between ya. Eweta keeki, keeki ahụ a na-aba atado ya na bụrụ ebe a na-eme. A na-aba etinye ya nke dị tapie ya, wetakwa wine. Oge ahụ ha si na-atado ya, ha si wee tado ya, nwoke tado ya, nwoke tado ya. Mgbe ị na-ele onwe ha n'ihu, ụta because eze ha na-abụ ga-arụzi ụlọ ahụ ya. Onye ọbụla na-ekwu iwe nwanne ya otu anyị. Ihe ahụ na-abụ ha nso na-egosi ha na-abụ ihe n'ime. Mana ọ bụrụ ha bidoro mebe ihe uche, ihe ha na-diminish. Ụdị diminish nwayọọ. So Respect. Respect each other till we have two of you. You have your respect, you have your respect. That respect, you don't have to wear. You have to wear. You have to have a marriage. Right, another one you be able to get a communication. Ọ bụrụ na e nwere problem ị na-enwe, onye nke ọzọ sị na ihe na-eme na ihe mere na ama na-enyebe a bụ na ya. Then the other person is there. Ụfọdụ nwere ike ikwu eziokwu na o kwesịrị ọ marọ. So then there is mutual communication between two of you. It will help you a lot. Ndị mmadụ agbalị. Ozugbo ga-eme, you want to do this, I have said it. Celebrate together. Nọgide ma ihe na-eme relationship na I know of a family, uche kịta mechie. I know of a family, they have been for like 18 years. Mana ihu ha na-abịa, onye ebe ị ga-ahụ ha na-eme ihe iche iche. Ọ bụrụ ebe ị ga-ahụ ha na-eme ihe iche iche. Ndị ha si na the one that's it. I witnessed them down on nowhere, SSP out. They be very close there. So the man each time ọ batara n'ọrụ, ọ sị anyị ka anyị pụọ, anyị sendere na anyị pụọ the something. Anyị chọọ ọkpọ nwunye mmanụ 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 mmanụ. Mee ya Facebook, Facebook dị inside. Ọkpọ ya sị ya, ihe na ọ bụla anyị na-aga n'ọkụ na-akụkọ nwunye gị na ịbụ nwunye gị esi ọsọ ya gwa m eziokwu nọọ ihe a bụ ihe kacha ibe ha na-abụ together. Ihe ụbụrụ ihe ọtụtụ ebe ụlọ dị na ọ bụrụ na ọ ma mpụrụ anyị oge nwere something ha na-abụ ga-eri no matter how it is. Ọ bụrụ na ọ ga-abata na abụ go out. So nọgide conditional ọ na na-eme mgbe niile mana ihe a bụ ihe na-eme when you begin to celebrate together, eat together, do things together, even if you create, unu na-eme lọba dara aka n'ọgwụ. Ma ndị mmadụ akọrọpụta gị ọtụtụ ihe ahụ na-akpụta gị ọkpọta gị ọgwụ. So because of ihe a na-akpọta ha ọrụ ahụ, onye ọbụla na-ebizi ike agwụ ọgwụ, ike agwụ ọgwụ, ike agwụ ọgwụ, marriage and economics. So nzogide ebe mgbe anyị ọkpụ Shoprite na-eje ma anyị ihe a na-atụ anya mmadụ. Praise the Lord. Ụlọ banyere na ọrụ ihe ahụ a na-eme na lọọ mgbe nwoke na nwaanyị na-eme lọọ. Ụfụ ụlọ akwụkwọ ndị a na-eje ebe a, nwa ahụ weta na marriage na-eje akwụkwọ. Mana ha megide ọyị megide ọyị pụta ebe a bazie na marriage. Ọ nwere ise people megidere ọyị, ọ na-atọ ha ụtọ mgbe ọbụla ha anaghị asụ ụlọ ịkpọcha anụ kwa gị. Ya ka ha na-eme na-eme ọ wee rụzịa wezie na akwa nwanne. Ọ na-eji na-agwa das. Tupu unu bido ụta ahụ si eme ya na abụọ, unu anụbe mee ya na marriage. That marriage continue to be. Ọ maka ka nọrọ aka o gosiri ọlọ ya. Ya ka ndị mmadụ na-eme. Ka nọrọ ya ka o gosiri ọlọ ya. Ọ na-akpọ ọlọ na-akpa gị. Ọ bụrụ na kọlọ ahụ, ọ bụrụ na ị na-egosikwa ya kọlọ ahụ, igosikwara ya na marriage. Ndị amara Jizọs name. But anyway, ihe ọchịchị ụlọ ndị ebe si n'ike. So when you come like a marriage, continue to do it. Don't leave it. Ụfọdụ na-eme gị agụrụ ọkpọ ihe ndị ahụ, mana ihe dị system marriage, ihe ahụ na-akpụ ji agwa na-eme ihe oyi. Ị ga-asị ọ nwere ihe ọ na ngotara anụ nwunye na na ngotara bred na dị mma. Ọ nwere ihe ọ dị. Ọ ihe ahụ na-ekwu ya na-ekwu ahụ. Ebere ka anyị ga-eme na ya ka Chineke onye uru nọ ya na-ebido marriage a kwusi ike n'ịhụnanya ahụ abalị kwusi ike n'udo ya ka abalị anyị ka anyị mara na marriage adịga na marriage ahụ ndị nwere ike ijide ya ma ọ bụrụ na anyị jụrụ ya n'ekpere ebe Chineke nọ. Ụ na-aghọta bụ okwu Chineke n'etiti kwụsị n'ike na ekpere maka na enwe ihe na-agba marriage mgba ọgbatu oyi unu ekpere okwu unu na-emekọ ihe ọnụ. The enemy cannot see where to come in. The devil himself cannot see how to come in because no man ekpere of God. Si n'ike Chineke ga-eru na na marriage ahụ na ekpere na Jizọs Kraịst. God bless you. Ebe anyị ga-anabata. Nna nke eluigwe. Ekwe n'otu Chineke, Nna nke eluigwe, onye mere eluigwe na ihe niile a pụrụ ịhụ anya na ndị a na-apụghị ịhụ anya, ya na otu Onyenwe anyị Jesu Kristi, n'otu onye otu nwa Chineke mụrụ. Nna mụrụ tupu ụwa tụwa, Chukwu si na Chukwu, ihe si n'ìhè, ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ ya emeghị eme, ya na nna bụ otu ihe. N'ọdịdị obi ebi ha dị onye si na ya mee ihe, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata, o were ahụ na Jizọs site na Mmụọ Nsọ, ọ bụrụ mmadụ, akpọgbuo ya n'obe n'ihi anyị, n'oge ọchịchị Pọntius Pilet, ọ taa ahụhụ, nwụọ, elie ya, o bilitere n'ụbọchị nke atọ, ka akwụkwọ nsọ kwuru, ọ gagoro n'eluigwe, nọrọ n'aka nri, ka ọ ga-abịa ndị ọzọ ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Onye ọchịchị ya na-enweghị ekwere na Mmụọ Nsọ, inwe ụlọ onye na-enwe onye si na nna na nwa, onye a na-esipụrụ na-etoto ya na nna na nwa, onye si na nna na nwa kwuo, ekwere na nzukọ nke dị otu, dị nsọ, bụrụ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu mmiri maka mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa na-abịa. Anyị na-anabata gị na nzukọ Kristi ị ga-ekwupụta okwukwe gị n'oge taa. Ọ bụ okwukwe a bụ ihe mere anyị ji bụrụ ndị Katọlik. N'ihi ya ka anyị na-anabata gị. Anyị na-arịọ ka Chineke menyere gị ụzọ ihe gị na-esonye ọfụma na ọ bụ okwukwe gị n'ụbọchị taa. Anyị arịọkwa ka ọ nọnyere gị ebube ma nabata gị, nyere gị aka ka okwukwe gị ahụ siwanye ike n'ebe ọ nọ. Anyị rịọrọ ka site na Kristi ka Chineke nyere gị ozi. Amen. Anyị tọrọ na ya. Ugbu a ọ bụrụ na ọ bụ n'obi unu ịbanye n'ọkwa alụmdi na nwunye a, gbagotezie ndị n'ụlọ. Ndị anyị nwere ụlọ nabatara n'ụlọ ụka taa ịhụnanya ahụ ma ọ bụ ihe onye ọbụla ekpere nzukọ na n'ihu ndị ụka na nlekọta ọgwụgwọ site na nkwado nke Chineke. Kristi na-enye ndị ịhụnanya taa ngọzi n'uju. O doola ụzọ site na baptizim. Ugbu a ọ ga-esikwa na sakramenti pụrụ iche nye unu grasia ya na ike iji were kwudosie ike ebighị ebi. N'ebe onwe unu nọ, ya na iji were rụpụta ọrụ ndị ọzọ dịrị bidoro di na nwunye. Ya bụ, ajụọ unu n'ihu nzukọ ugbu a, unu kwupụta uche unu. Samson Ogechi, ọ bụkwara ihe obi unu ka o si pụta n'enweghị mmanya ọbụla, unu bịa ebe a kwee nkwa ịbụ ezi di na nwunye. Unu dịkwa nkwadobe isonye sakramentị ịlụ di na nwunye dịka ịhụrịta onwe unu n'anya na ịsọpụrụ unu na ndụ unu niile. Adị m nkwadobe. Adị m nkwadobe. Ihe a bụ this is a year that we have to so unu dịkwa nkwadobe iji obi ụtọ nabata ụlọ nke Chineke ga-enye unu, zụọ ha etu iwu Kristi na nzukọ ya si chọọ. Adị m nkwadobe. Adị m nkwadobe. Ugbu a, ebe unu chọrọ ịbanye n'ọkwa di na nwunye dị nsọ, jikọọ aka elu wee nọrọ n'ihu Chineke na nzukọ ya kwupụta okwukwe unu. Samson. Nwa bụ Samson narị mmadụ. Ya were ndị ọzọ. Okechukwu Josiah. Ibu ekwe ndị a ga-akwụdosi ebe mana ọ gaghị mana o kwere. Mana ahụike na-arụ ọrụ. Aga m ahụ ya, aga m atọ n'ụlọ. Ụbọchị ụka anyị ga-eme. Nwa bụ Okechukwu Josiah. Na-ewere nwa bụ Samson Mary n'aka ya. Iru ekwe nkwa na mkpa na ọgaranya ma n'ogbenye, ma n'ahụike ma n'ahụ ọkụ, na m ga-ahụ gị n'anya ụbọchị niile nke ndụ. Ka Chineke were obiọma ya kwado nkwekọrịta ụlọ ụwa unu gosipụtara n'ihu nzukọ, ka ngọzi ya jupụta n'ime unu, ihe Chineke jikọrọ ọnụ, mmadụ ọbụla ekewapụla. Anyị gọzie mkpa ga-akwanye. Ka Chineke gozie mkpaaka ndị a unu ga-akwanyerịta onwe unu iji gosi ịhụnanya na nkwụdosi ike n'etiti unu. Amen. Best. Na-abụ mgbe aka gị a. Nke na-egosi ịhụnanya na nkwudosi ike m n'ebe ị nọ. N'afọ a, na nwa na mmụọ nsọ. Amen. Best. Nara ebe aka nke a. Maka ndị ikom ikom. Nara mgbe aka nke a. Nke na-egosi ịhụnanya na iguzosi ike n'ebe ị nọ. N'afọ a, na mmụọ nsọ. A na-anata a na-achọ permission mgbe unu mere iti agha mana aka ya adịghị ọcha ma ha na-eme. We are free. It's okay. Ụfọdụ ndị na-alụ dị ilekwasị nwa obodo dị anya ruo oge nwanne na-echezọba ụzọ i mere ka mmadụ were na-amanye n'ụwa. Ụmụ odibo gị ndị a ejikọrọ site n'ike nke gị na-adịkọ ọnụ site n'enyemaka gị. Amen. O Chukwu dị ebere pụrụ ime ihe niile, ọ bụ ike gị iji wee kee nne na nna izizi anyị Adam na Eve. Were jikọọ ha n'ụlọ nsọ, doo ụmụ odibo gị ndị a nsọ, ma n'ahụ ma na mkpụrụ obi, gozie ha, mee ka ha bụrụ otu na njikọ nke ezigbo ịhụnanya site na Kristi Onyenwe anyị. Ka Chukwu pụrụ ime ihe niile okwu ọnụ ya gozie unu, ka o kezie obi unu n'ịhụnanya dị nsọ gaa n'ezi adaba. Amen. Ka unu si n'aka ụka unu nweta ngọzi nke Chineke, ịhụnanya nwunye ha chigakwa unu ọkụ ise. Amen. Udo nke dị n'obi unu ya na n'ezinụlọ unu niile, ka unu nwee ezigbo ihe eji ga-akwụdebe unu ma na-aṅụrị ka na mbụ. Ka unu were ebere na enyemaka zitere ndị ga-agbakwunye unu na mkpa, ka ngọzi ahụ e kwere n'obi ebere na nkwa bịakwasị n'ezinụlọ unu niile. Amen. Unu nwee ngọzi n'ọrụ unu, ka unu ritechaa uru niile, ka unu ghara inwe mkpụrụ na mkpa, ka agụụ akụ nke ụwa a ghara ihe unu, kama ka uche unu na obi unu dị na nke akwadoro niile. Amen. Ka Chineke nye unu ogologo ndụ, ka unu were rite uru ezigbo ndụ, unu mezie ya nke ọma na alaeze ya dị n'ụwa nke a, ka unu batakwa aka unu na alaeze ya dị n'eluigwe. Amen. Anyị yọrọ ihe ndị a niile. Kwere na Chineke na-ezu okwu na ọgbọ nsọ. Thank you.